ụmụnne m ndewonu ekene m asị na agụghị ụzọ agụghị ọnụ asị na ikwu amaghị ibezie ngwa bịanụ ka anyị tụlee uche ife na-eme n'obodo anyị. Obodo ọbụla na-aga n'iru na-agba mbọ ha na-akwado ụmụ ntorobịa n'ife ha na-eme, mana o nwere ife nsị ka m bịa ka anyị netụ anya n'obodo anyị. Gị nwa bụ onye na-ege m okwu a, si ife nri chọrọ irite n'aka gị bụ ifeta ịtụsara m ozi a. Ekwene ka ị ga-eji ozi a ka ozi atọ gị n'aka. Tụsara m ozi a. Ịbịa n'obodo, o nwere ndị obodo ji wee biri. Ịbịa n'obodo na-emewe ọfụma, o nwere ndị a na-akwanyere ugwu. Mana achọ m ka m jụọ gị nwa bụ onye na-ege m ntị, ka ife ị na-akọntribute n'obodo gị nwa. Iso na ndị ga-abụ obodo na-aga n'iru fa na-etisa obodo, ka iso na ndị ga-abụ ife ebe nwanne gị na-eme ọfụma ijewere ije ọjọọ. Matakwa amata na onye ọbụla bụrụ nwanne ya bụrụ dike. Bue dike mbọsị ọgụ eme gịnị achọba dike. Ife nji were ekwunya bụ ife bụ na unu n'anya n'obodo anyị, unu afụ na obodo ọbụla na-eme ọfụma n'ala Igbo na-akwadosi ndị ntorobịa ukwu n'ike n'ife ha na-eme. Onye bụ ịbata n'obodo ohu, mpụ na arụrụ a na-ama ndị n'obodo ohu, igwu mgbada ojoro ama ndị n'obodo ohu, ịta amoosu ama ndị n'obodo ohu, ili nwanne ama ndị n'obodo ohu. Efu na obodo ohu niile ga na-emekọrịta ife ọfụma ebe ọbụla amala atụ obodo ohu. Achọrọ ka m jụọ gị, obodo unu a na-eme nwanne na mba? Ka obodo unu so na ndị ga-abụ afọ ka nwanne na-aga n'iru fachọ ka ha ji esi wee mee gịnị wepụ ndụ ya, ajebere ya ji ije asị nwa bụ onye ka oge o bidoro afịa wanụ nke o ji wee bụrụ odegwu. Nwanne nka ngwa gị eziokwu, Chukwu okike abịa mana na-agọzi ndị mmadụ. Ọ na-agọzi. Agbakọ m mbọ n'elu ụwa a bụ ka anyị mee gịnị, ka anyị rie nri, ka anyị lachaa ọnụ, ka mmanụ baa anyị ọnụ. Mana ọgaranya si na chi were abịa. Ikekwe Chineke ediele gị n'ụwa gị na ị gaghị akpata ụdị ego ohu, mana ị ga na-agba mbọ mee gịnị, na-eriju afọ, na-atụ ụtụ obodo. Ọ bụrụ na nwa gị ka o ji eji wee mee gịnị, fichaa gị anya mmiri. Ọnya bụ na ịbata n'ọtụtụ ezinụlọ taa dị na-agwa gị n'ala Igbo, ifu na ọtụtụ ezinụlọ egwuru aja ụlọ. Taata mụ na ha na-ekwu fa bụ multiple billionaire. Ọ bụrụ asị ka m na-ajụ, were anya na okirikiri agbata obi gị. Chineke na-agọzi mmadụ, mana o nwere ife nsị ka m gwa gị, gị na ị na-eke m okwu a ntị. Eso na ndị sa nyere obodo gị, eso na ndị ga-abụ ọgbata ufie nyere obodo gị, eso na ndị a ga-abụ a na-amụ ọnụ a na-amagara gị, maka ya bụ ife na nke ikpeazụ a ọ na-agwụ ike. So na ndị eji eji were na-eme ọnụ, ndị eji eji were na-eme gịnị, na-akwanyere ugwu, maka ndị be anyị si na ugwu bụ nkwanyere. Ka m gwa gị eziokwu, ife ịmalọ si ife ịmalọ n'elu ụwa a bụ sọ enyemaka ọbụla i nyere mmadụ n'elu ụwa, nwanne m nwoke ọ nala n'iyi. Onye ka m na-asị gị oge niile nke ndụ m, si gị na nyere mmadụ aka, onwe nke iji tụnyere nwanne gị, maka na ozu ziri isi achọ onye bụ nwanne ya. Ejizilesi ife niile ka ọ bụ sọ nke gị, onwe nke ị nwere, biko nyetụ ụmụnne gị, were ya dozie obodo gị. Asị gị nye m, kama asị gị were ya dozie obodo gị, ka udo na ịfụnanya tọrọ atọ wee dị n'ala Igbo. Ụmụnne m, ọ kwụsịkwa ka ọ ha n'onu, mana gbasara m ozi a, sonyere n'ife m na-eme na my YouTube at Maazi-UC. Ndị nke m, ndewonu.